Anyị Igbo bụ ndị Chineke gọziri n'ụdị pụrụ iche site n'inye ha ezigbote ana dị mma. Ana dị mma maka ịkọ ihe nakwa ịkpọ ụmụ anụmanụ dị iche iche, bụ nke gosiri na ana Igbo kwesịrị ịdị na-azụ ụmụ ha niile n'ebe ọ gbasara ma ihe oriri ma ihe ọtụta. Anyị mara na ọ dị mgbe anyị nwere ọtụtụ anụ dị iche iche, ma ehi ma azụ ma ọkụkọ ma ntanimo. Anyị na-eme ya n'ụdị gbanyụ mgbe enu bụ anụ ụsa. Mana kedu etu mmiri si banye n'opi ụgbọgọrọ nke bụ na ugbu a na ndị mmadụ jizi na ha ga-ewepụkwa anụ ehi anyị na-ata na-emere anyị ịyanga na-eyi anyị egwu. Anyị ga-etinye ọnụ n'ihe gbasara nkọpụta ihe iriju afọ na ana Igbo. Mana n'ụbọchị taata anyị ga-enebanye anya n'ihe gbasara ehi ka anyị si etu ahụ bido. Anyị mara na ọ dị mgbe ehi dị gbanyụụ na ana Igbo. Ọ dị mgbe anyị nwere nke a na-akpọ ranch na ebe a na-azụ ehi. Kedu etu o si ruo na anyị takpọrọ ha niile n'ọnụ? Ihe ha ka anyị ga-enebanye anya n'ụbọchị taata ma tinyekwa ọnụ n'etu anyị ga-esi mee ya. Ya bụ ihe aga n'ihu. Ya mere sonyere anyị na mmemme nke ụbọchị taata. Ka anyị gaa n'ihu. Onye na-amaghị ebe mmiri bidoro manwụ ya ada ama ebe ọ kwụsịrị. Ya mere ka anyị bido site n'ileba anya kedu etu anyị si baruo n'oge anyị nọ n'ime, ebe ọ bụ na anyị kwenyere na dịka ndị okenye gwara anyị na enwere mgbe ọ bụ ndị Igbo na-akpata ihe niile anyị na-eri ma na-eresikwa ndị obodo ndị ọzọ. Anyị gara na ngalaba nke Animal Science Department nke University of Nigeria Nsụka, ebe anyị na Prọfesọ Arinze nọ kparịa nkata ka anyị mara etu anyị si rute ebe anyị nọ ugbu a, na etu anyị ga-esi si ebe a pụọ gaa n'ebe anyị kwesịrị ịnọ. Ngwa sonyere anyị ka anyị gbapụ ya ọsọ. Mụnwa bụ Arinze Gilbert Ezekwa, Professor of Animal Science, University of Nigeria Nsụka. Ihe mere eji akpọ m ogbu ehi mbụ na site na ihe dịka 32 okay better ana m amụ ihe gbasara efi na-akụzikwu ya na university. Ejirigo m efi wee mee nyocha rinne. Ọ ya ka ha ji akpọ m ogbu efi. Ife ikwu mere eme maka na ndị Igbo na-azụbu efi. Anyị na-akpọ efi Igbo. Efi Igbo a bụ ife ndị Igbo ji wee na-echi echichi. O ji awọ imegide megide wee gbuo efi chi ọzọ, a na-akpọ gị ogbu efi. Ada akpọ mmadụ ogbu efi, igbu efi Hausa ma ọ bụrụ ya bụ na igburu efi, nọ igbu efi Igbo ama na igburu efi. Ndị Igbo na-azụbu efi, na-azụtakwu ya mma. Mana ọzọ mgbe a nụrụ agha ka ihe mmiri baa n'opi ụgbọgọrọ wee tisa ihe niile. Efi ndị fọla ndị dadị ọnọdụ ka egbukpọ ọfa ncha niile mgbe a na-anụ ọgụ, maka onye gbaba ọsọ ọ bụrụ efi ka ọ ya kpọ wee na-agba ọsọ maka obodo gbakara ọsọ. Ndị soja ndị Naijiria gbuo ụfọdụ, soja ndị Biafra gbuo ụfọdụ wee chụọ kwashi ọkọ. Anụsizi ọgụ efi adozi. Ọ ife mee na ndị n'ọnọdụ efi Igbo nọ n'etu ọnọ kịta. Ọ dịzi aka ya si na ya nwere bụ mgbe ndị be anyị nwere efi, mana onwe mgbe ndị Igbo na-azụ efi na-ewerukwu ya wee na-egboro onwe fa mkpa. Ported to this university in 1976. Okay. So na ndị a ụmụ original one ebunata. Okay. 1976. Then the black ones were Muturu. Abụziri nke brown na-aṅụ ara nke ha crossbreed, breeding Ndama and Muturu Onwetira. Okay. And half of this Muturu belong to me. Personally, okay. Ka onye je go ya ka ọ bụkwa na ha na-eme na aga.
So so in as if you quite from Canada, or cross between Muturu and Ndama or Mutandama. So in what they cross, Ndama they be carrying Muturu if I can hear nearer. So ordinarily, the progeny of Ndama and Muturu is bigger than the Muturu. Okay. Ndị Igbo fọ na ezigbo ulu dị na ezu efi fa eti uchu na ya. Mana nna achọ ikwu kịta ịgwafa na ezigbo ulu dị n'izu efi. Ezigbo ulu dị na ya. Nọ imezi ka ndị na-etonite maka na ọfa ka ọ dịrị kịta. Oge gboo ya mgbe tupu anụba ọgụ a ọ ịbata n'ime obodo ga ọ ndị Ikenya ga ndị papa bụ ndị na-azụ efi a ụmụ fa na-enye efe aka mgbede etu maazị eje na-agụ ebe a manyere efi kpụnata ya kịta ọ dụrọzi onye igwe kịta nwatakịrị igwe anya jee ka ọ jee zuo efi ọ sị gị mba na o nwere ihe dị na ya kedu ihe mgbe ya ezogide ka mgbe ya eji wee bụrụ mmadụ ọ bụ na ndị ụmụaka ya enwe ndidi ịbanye na ya mgbe o ji eme ahụ ise a ife ulu dị na ya. Otu ihe ọtụtụ ndị mmadụ kwuonara bụ na ehi nke ndị ugwu ka nke be anyị emebe ọfụma n'ụdị na ọ na-aka agbata agba ọzọkwa bụrụ na ọ na-aka emebe ọsịsọ ya bụ ome ngwa ngwa. Ajụjụ dị etu a ka anyị tinyere prọfesọ ka anyị mara ihe ọ ga-ekwu ọ bụ eziokwu na nke be anyị bụ ọdọ na aka na ọ dị emede ọfụma. Ọtụtụ ndị mmadụ ekwuona na nke ndị Hausa ahụ na-aka amụ nwa n'oge karịa nke ndị be anyị ma ọ bụ na ọ na-aka eto ọsịsọ karịa nke ndị be anyị. Ọ bụrụ eziokwu na nchọpụta nke m nke anyị na-eto ọsịsọ maka na ma alụkwa na ife na-eme na nwa ntoleto ma na ihe ntoleto bụ etu isi wee zụ ya inye nri ọfụma dịka m kwuo na nchọpụta nke m ọrụ nke m lụgoro arọ na abụọ na ọkara ọ dịgo o tolugo ịmụ nwa nke ya mana inyerie nri ji ọ na-akpagharị na-ata afịfịa arụ ịtọ ụfọdụ arụ ịnọ o wee toluo nke anyị akwa ọmụọ nwa tata ọmụ afọ nwa na-arụ a inye nne efi mụrụ nwa ine ya anya ọfụma nye ihe ọ chọrọ tupu ọ na-eru ọnwa 13 ọzọ ọmụkwa ọzọ na nchọpụta nke m mana nke ndị anyị na-ekwu maka ha na-erucha arọ na abụọ n'ọmụọ nke mbụ tupu ọmụọ ọzọ mana nke anyị na-amụ within 13 months ọ ji wee mụ ọmụkwago ọzọ na nchọpụta nke m ada publishiri ya n'akwụkwọ. So na nke anyị na-amụ nwa ọsịsọ ọ ya ka anyị ji ekwu na ọ dị very fertile ọ dị nkọ n'ịmụ nwa site na nchọpụta anyị mere na ife anyị chọziri kịta bụ ọ bụrụ na ndị mmadụ ya agbakọta tinye aka zobe ya mee ife a chọrọ nye ife ọ chọrọ onye ete aka efi eju na Igbo. Nkọwa okwu ya na-egosi na ọ bụ eziokwu na ehi Igbo adịghị etoru ma ọ bụ nwee ogologo okwu dịka nke ugwu mana ọ na-amụ ngwa ngwa gosiri na ọ bụrụ na ehi Igbo na ehi ndị ugwu pụta tata na nke Igbo ga-aka ya mụbaa dịka ọ kọwara anyị ha na-agbazi mbọ ugbu a iweta nke a weta nke a gwakọta ha ọnụ ka e nwee nweta agbụrụ ga-etowaga karịa dịka ọ na-adị na mbụ. So if you look at that one, if you know progeny of Muturu and Ndama, that black one, in any if you can peer the nine, you can long horn if you can peer, you can peer. But the one can know it's in any if you can peer this a progeny of Ndama Muturu. But in any that one the brown and white. Number that if you know pure Muturu, if you are okay. And I'm going on and we are here. Okay. We are not well. We won't get it to us. We are caught to us, but neck and near. So it's the smallest breed of cattle in the world. But they are prolific and among almost every year. Okay. But they are small.
anyị mara na anyị bụ ndị Igbo bụ ọmụta ọgbakarịa ma ya bụrụzie nke dị anyị n'ọbara bụ nke anyị na-emebu mbụ ya mara na naanị ihe ekwesịrị ime ugbu a bụ irotara anyị bụ nchi ka anyị taa arụ ebe ọ bụ na o ruo na ọnọdụ nke na ndị agbata obi anyị jizi anụ ehi na-eyi anyị egwu ọ na o rubeghị mgbe anyị ga-ekuni dịka dike wee tinye anya na ya bụ ihe ebe anyị makwa na esi na ya emeta ihe eji arachapịọm ozi ka anyị tinye anya na nke a kpọrọ ranchin bụ gịnị nwee ebe ị ga na-akpọsa ha nwee ebe ha ga na-ata nne inwe ha n'ihe a niile nwee onye ma ọ bụ ndị ga na-edugharị ha okwu agwụna ihe mmara ka bụ nsogbu na ndị be anyị achọpụtabeghị na nnukwute ego dị n'izu ehi anyị nwa ihe ha na-ata ndị akpọrọ ya bịa na nke anyị ha ata ahịhịa anyị gịnị ji nkịta ọnwụdo unu ranchi abụrụ ihe ọzọ karịa na ị nwere otegbara ana ebe ị ya edebe efi were ihe gbarugo ya okirikiri na ha anyị na-agagharị etu o si wee sọha ị nwezi ike rụọ ụlọ ebe ọ ya ahụ ike gwa aba jezuo ike mana ihe enwe otegbara ana ịkụrụ ahịhịa na ya anyị na-achụwa ha na chifuo ha na-ata nri batagide ike gwa ha bata n'ụlọ zuo ike ṅụọ mmiri onye nwere ife dịka efi ọgụ na abụọ na iri nya 50 heads ọ bụrụ ihe edebe n'ụlọ na-ebute nri na-edebe ebe onye ekweme maka o siri ike ihe afọ anyị na-apụ n'ilo na-ata nri mana onye nwere ya dịka efi ịtọ na ịnọ nwee ike ịzụ nwunye n'ime ụlọ a na-ebute ebe nri na-edebe ha ndị Igbo ndị economists economy of scale the larger the better. Ọ dị ọtụtụ ndị mmadụ ndị anyị mma nwere ike inwe mmasị ịbịa zụọ ehi mana otu nsogbu ha na-enwe bụ etu ha ga-esi nweta ana maka na ọ bụrụ na ijiri ego gụọ ana n'ala Igbo ego nke iji akwụ ịma mfụzi nke ị ga-eji zụọ ya bụ ehi ọ kachasị ugbu a na-ekwu okwu ranchin ya bụ ịrụpụtara ya ụlọ hazie ya ọfụma ebe a ka gọọmenti kwesịrị itinye aka ịmagodo asị na ndị gọọmenti ahụ ada na biznes amarụ gọọmenti mana ọrụ gọọmenti nwere ịrụ bụ ime ka ndị chọrọ ịzụ efi ya ka enye ha aka n'ụdị dị iche site na ime ka a na-edolofe ofere inweta site na ime ka nkụrụngwa eji azụ efi ya na-erute ndị na-azụ ya aka ọ gwụcha maka na anyị mabụ na o nwere mgbe gọọmenti Anambra steeti ọ East Central steeti fọma Anambra steeti nwere ranch n'Ezilo Abakaliki ranch anwada efi junie efi adịghịzi na ya kịta mana ọ na-awụ ọnwụ ihe a eme na gọọmenti haus abịa tụwa aka na ndị a chọrọ ịkpụrụ were ndị mara abụba ndị mara abụba ka ihe eji wee na-azụlite ndị ọzọ mana anya chọọ ka a were nke a ya egbu ị na-ekwu mba si were nke a na nke a dị eme ọfụma sị mba nọ nke a mara abụba ka a chọọ mana ọnụ na chọọ ka biznes ya na-aga n'ihu ya rapụ ndị anwa na-ewu teri ya ihe n'onye maka o eji wee na-generate new generations not ndị ike gwugoro ọja mme na Ezilo farm ndakpọ maka anyị ntakpọrọ ya atakpọ likes beget like ihe ndị oyibo kwuo ihe na-amụta ihe ka ọ dị nya ịrapụ efi gbara agba rapụ nne efi gbara agba ha na-abụ jekọrịta ụmụ ha ya agba agba mana mgbe iji ewere nke gbara agba wepụ maka na ọdụ mmụọ oriri ịrapụzi ya nke pere mpe ihe anyị amụtakwa epekwa mpe imegide ya etu a na-eme ya etu a kwa arọ hụ na ikata ma ọ ya na-agbago agbago ọ na-agbada agbada
ọ ife merie na gọọmenti enwere ike imenwu gọọmenti kwue na ndị chọrọ ịzụ efi na-eme ka ịnweta ana dịlụfe ofere maka na gọọmenti nwe anị na steeti ọbụla o kwere nghọta na gọọmenti mee ana ka ọ dịrụ ndị mmadụ chọrọ ịzụ efi mfe kịta ndị chọrọ ịzụ efi n'ala Igbo buru ibu fayeti isi na ya and ihe ndị Igbo tinyere isi na ya ịma ka ọ na-adị nke bụ eziokwu bụ na ọ bụrụ na anyị chewe mgbe ndị gọọmenti maọbụ ndị gọvanọs ji wepụtara anyị ana maka ịzụ ehi maọbụ ịkọ ihe ọrụ ugbo n'ụdị gbanyụ mara na anyị ka ga-echeta aka Ugwumba nwere ọtụtụ ndị ihe gbasara Igbo na n'ọkụ n'obi ọkachasị n'ebe ọ gbasara ọrụ ugbo ndị anyị na ha tikọrọ isi ọnụ o wee bụrụ na onye ọbụla chọrọ ana ebe ị ga-akọ ihe ịzụ atụrụ ịzụ ihe ọbụla a na-azụ azụ ma ọ bụ ịkọ ihe oriri n'ala Igbo na ị ga-enweta ana na-azụghị azụ nke a dịka okwu egwuregwu ọgwụ ya onye ọbụla chọrọ ana espesọrọ ya bụrụ bido na Benue gbadata na Uyo Rivers State anywhere ị chọrọ ana ebe aha up to Edo State ogbe ọbụla ị chọrọ ana ebe niile na mkpọrọ afọ bịa ka nye gị ana ị na-akọ ana aha all free ịbịa mụ na ya sign na agreement na ịma arụ ụlọ ebe ahụ mana ihe anapụ ha mkpọrọzi ejebe ikwu igwe ma ọ bụ ata ma onye ọbụla bụ onye isi ya go na ha sign kwa agreement na nya ịgba ide akwụkwọ ịgba ndụ na ihe ha anara ha na ha anaghị enye ụmụ ha 20% or 25%. A ga-enye gị ana bido ahọ 25 ruo 23 ịha akwụ ụgwọ a na-egbopụta nri. Prọfesọ Chinedu Agbodike na ndị otu ya bụ ndị na-agba mbọ kamgbe na-agbasa ozi ọma ka anyị bịakwa ka anyị zuo onwe anyị nke bụ na ọtụtụ ndị mmadụ amalitera ụfọdụ na-azụ ma ehi Hausa ụfọdụ ebido na-azụ ehi Igbo ụfọdụ na-azụ atụrụ ụfọdụ na-azụ ezi ụfọdụ atinye n'aka n'ọrụ ugbo dị iche iche ma ọ bụrụ na ya bụ ihe a na-ekwu eruwe na ndị mmadụ ntị bụ ndị banye mana nke a o kwuru ugbu a bụ na onye ọbụla chọrọ ana bịa na a ga-enye ana ihe mere anyị ji chọrọ ya ga si edo biko kedu ebe a na-enye ana na-akwụghị ụgwọ n'ala Igbo dịka unu nụrụ na ọkwa agbata eke n'ụdị na onye ọbụla chọrọ ịdị na-akọpụta nri ọ bụrụ na ị nwere ebe ị ga-anọkọpụta ya o nwere ike inye gị ọzụzụ ọ bụkwanụ na enweghị a nwere ike chọtara gị ana na-akwụghị shishi ma akwụghị kọbọ ma ọ bụrụ na ijiri eziokwu maka na ọ bụrụ na ijiri asị bịa mara na nkata ga-ekwudo onye aghụghọ. Anyị mechara wee gakwuru eze na-achị obodo Anakọ dị n'ahịa Amelụm Anambra steeti ka anyị jụọ ya sị ihe a prọf na-ekwu ọnwa eziokwu ọnwa egwu anyị okwu. So ọ gwa bụ prọf sị na ọrụ anyị na-arụ bụ ọrụ ugbo ma gịnị enwere onye anyị na-eleba anyị forever na ịbịa were anyị ikwu efe ịchọ ka ị lụọ ị na-alụ anyị na gị na-eke obodo anyị na-eme enjoy gị nwere na-eme enjoy o gosi n'obodo ka anyị bụ anyị mụta from you mụta from us anyị rie irie ọ bụ na ọ gaa n'iru na ọdịmma ịrụmaka ị na-alụ anyị na gị na-eke anyị adịrị akpịrị ego inye a na-abụkwa ha na ụmụazị na-anaghị ịgakọta ikegwu iruo n'ebe anaghị metụ urukpuru igwe ị gabakwa ifụkwa ọzọ ndị oyibo na-akpa ya dịka 3,000 2,000 5,000 hectares mana ekwu ụdị ihe a na-asị obe ka ụdị a na-aha anyị ịgagharịa efu so nwetazi eweghasị ya nnara ụlọ anaghị akọ ya ị naghị aga n'ụzọ ịchọ ka mmadụ gaa enweghị uru nweghị ego kpatara na kọmuniti unu nọ na ndị na-achị both youth na agbapụsị na-eji obodo oyibo ọ ya ka mma na m were ya na kpọta ndị ya akọ ya enye m unu 20% ihe akọtara ahụ ọbụla ma ọ bụ 25% ihe ọbụla akọtara ahụ ọbụla na mma emegide etu a jee ruo mgbe onye ọbụla nọ n'obodo ha ya enwe ahụ isi ike rijuo afọ
ọ bụkwasa nke a na mma akụziri ha ka esi akụ ọrụ nke ọgbara ọfọ ọ bụ nke mma na ọgụ ọ bụrụ nke ahụ so ka ha hope na mazatara ajụ gbasatara so onye chọrọ ana ya biko bịa were ana na anadị free maka abịa n'anya fụ na nsogbu anyị nwere gbasatara ịrụ ọrụ ebe a bụ inweta ana so n'ọnya ka m bịara rụọ ọrụ dị n'efe ahụ 10 nwetaghazie na ana nwetazie ana a na-ayọzi m bịa were kịta o nwere ndị a na-akpọ ndị atụmatụ nri ana Igbo nke anyị jere na anakụjefu enyere ha ka nsụe n'ọnụ oyibo maka mma ha kụta n'Igbo ọ dị ka 1856 hectares of land ha ya ọ dị mma dịka unu nụrụ ya bụ ihe bụ agbata eke ya bụ ọ bụrụ na ịkọta inye ihe dịka 20 maọbụ 25% iwere enye ndị obodo nwe ana ndị na-anaghị akọbụ na-anaghị afọ ha na-enyekwa aka na-echekwasị ụmụ ihe maka na ọ bụrụ na ha mara na ọ bụrụ na ihe amịta mkpụrụ na ha ga-eketa nke ha nwa onye ga-ekwe ka ndị ọbụla bịa mebie ya ọzọ dịka ibia bụ ime ọ bụrụ na ị nekwa n'anya mara na ihe a na anyị na-eme na mbụ na mgbe gboo rukwa ugbu a ọ bụrụ na ịbịa kpụrụ ewu maọbụ nkịta m maọbụ ehi m nwee kpunyeghị na-anaghị ego ọ dị na be gị ọmụọ nke mbụ ọmụọ nwa ọmụọ ọzọ mụ ịbụọ ị nwere ofu enwere m ofu etu a ka esi eme a na-eme ya na anụmanụ a na-eme ya ma na ịkọ ji ụfọdụ ndị be anyị ụfọdụ n'ime anyị gụrụ tinsola pat amago na etu a ka Okonkwo si wee weta ji ọ na-akọ ya bụ ihe a ha na-eme ugbo abụghị ihe ọhụrụ ero nke a mụrụ anyị nwe ebe a so ọ bụrụ uru anyị rite ebe egota nke a ihe a na-akpọ nke a Sokoto Gudali ị na-anya onye na ndị ịfụ ị na-anya ka ntị ya dị ntị ya gbadara agbada nke ndị ọzọ ntị ha kwụ ọtọ nke ntị ya kwụ ọtọ white Fulani nke ntị ya yọdara Sokoto Gudali so only 2 males okay so na ife dị nne iri ofu oke efu nne inweta 10 females 1 male that is the ratio ọ karịa etu a fa na-anụsọ ọgụ fa ya lụọ ọrụ izute ka fa lụọ ebumnobi anyị ji eme ihe nchịkọba bụ ka onye ọbụla chọrọ itinye aka n'ihe ọbụla gbasara ọrụ ugbo nweta enyemaka n'ụdị n'ụdị ọbụla ị chọrọ ya mere ọ bụrụ na ị chọrọ ya gbaa anyị n'ekwentị nke a bụkwanụ ntụnye nke Ugwumba TV ime ka ihe gbasara agụụ na n'obodo anyị baa n'Igbo ya mere anyị atụpụrụ na gị bụ nkịta ọkpụkpụ n'ezi ọkụkụ gị na ndị mmụọ anyị mana anyị bụ ndị Igbo nwere bụ nwee mfụ ya bụ dịka anyị na-akpọnite gị bụ agụ n'ụra biko tinye aka ka anyị gbafere ndị gbafere gị ọrụ anyị maka na efi na onwe ya garala ọnụ efi ahụ rote nkobo bịa ozie nke iyi eji wee da na-akpọ breeding animal foundation stock fa na-agala ezigbo ọnụ ọ dịrọ ka efi chọọ iji wee bido izu efi ahụrụ efi ahụ eje gbute n'afịa ahụ egbu na efi arụ dị mma iyi ahụ ezunite ọmụ ụtakọ efi ọzọ ọ na-agala ọnụ so na ife dị na ya so eme ka a na-edere ndị mmadụ ofere inweta mekwe ka ụmụ akụrụngwa eji azụ ya efi like veterinary drugs ọgwụ ya na-agbagasịfa maka ihe ọbụla dị ndụ nwere ihe na-ayị ya ezigbo ọgwụ a na-agbafado ndị na-agbụ ya anọdụ ịma na nsogbu adịrọ ịma na nsogbu anyị adịkaba den anyị nwa n'okwu na ya n'inyocha na-agụ ihe sokwa na ya enyekwu aka na-akụziri ndị mmadụ ụzọ ọha ya esi mee ya ọ ga-alụfụ ọsịsọ emenye etu ọ dịkwa nka ndị be anyị ya etinye isi na ya ikwukwara okwu maka ịdị na-achị na-akpagharị ọrụ bụ ọrụ ọ bụrụ onye ọbụla ya nọ na tebụl na kapel ndị otu anyị ndị ụmụaka be anyị o nwere ndị na-achịgharị efi na ha enwe ndị na-achịgharị efi ọrụ ọnwa gwekwa ya ogwu ya okporo efi gị na-agagharị ọrụ ya ka ọ bụ ihe amụ ya maka na ọ na-achị efi ka ya maka onye na-agba motosaịkụl ọrụ nke ya na mgbe ebidolie mmebie ndị mmadụ na-achọ ọrụ ya ihe nuba na ya
ịkpagharịa ibe afọ na Nsụka ọ bụrụ na ohere ya adụ ebe anyị pụọ ya enegharị anya ihe afụ ndị ụmụ Igbo anyị maka ndị obodo ebe a ndị Nsụka ebe a nwere ndị ha na-azụgasị efi ya ma nke Igbo ma nke ndị Hausa ụmụaka anyị na-achịgharị ya ndị Igbo na-achịgharị ya ụfọdụ na-etikwa ndị Igbo na ndị Hausa ha iru na-achị ya o nwere ihe dị na ya na-emebi ya na onwe ndị ya arụ ya ha dacha okwu ndị a nke a bụ nke anyị onye ka ndị so na nke a bụ nke ndị a dacha okwu ndị ama ihe a na-ekwu efe Igbo ifu na ọma ihe na ọ bụghị nke ga-achụgharị anya ịfụ na amacha ihe enwe ihe edechara ha na ntị nna ha afụ ihe dere ha na ntị ụfọdụ bụ Okonkwo Okeke Okafọ Okolie nke ọbụla mkpọrọ kịta ọpụta mana tupu akpọ m ha ka m pụtakwa m den maka ọya fa na aya efi ada aya ka ọya o so n'ofu anụ ọya bụ inwe ọ bụrụ na mmadụ ezuriri ezuru ọ bụrụ na moto aja amụrụ ya ma na ọ nwere ihe merie ọ bụrụ na agwọ atara ya maka ha na-aga n'ọhịa tupu ọya egbuo efi ọ na-ete aka ọya fa ada aya ka ọya ọgbụsị ulu dị na-ezu efi nsogbu ha na-enwedebe bụ agwọ maka ha na-akpagharị n'ọhịa agwọ nwere ike ịta ha agwọ taa ya ọya agwaghị na agwọ nta ya na ọ natazi ya o nwere ike nata nakwa nnata na mgbede ike agwọ nta ya na-eyi ọma na-eji ya nata ị na-asụzi ya ka ọ pụọ ọzọ jetakwa omenkuninwuzi ọzọzi ihe ọzọzi ya afụ n'ọnwụnwa ihe mana ịchọpụta a na-agba ha ọgwụ agwọ na ịchọpụta na ihe ụdọ ihe dị etu a ma ịgba ya oklie anya mgbe ụfọdụ kwa enwere akpị na-adịgasị fa n'arụ enwere ọgwụ ya kwa anyị ga-apịachi ọnọdụ a mana achọrọ m irotara gị na ọ bụghị naanị ehi ma ọ bụ ọkụkọ ma ọ bụ ezi anyị na-eme maka ihe ọbụla a ga-eji zụọ anụ ahụ mmadụ ihe ọbụla a na-akọ akọ anyị chọrọ ka ndị Igbo na-achịta na ịkọ nri anyị ekene prọfesọ Arinze na ndị otu ya na UNN mana biko dịka anyị na-apụ n'egodu na ọkụkọ anya okay they now lay every day in have any for kwando wa igolo ya bi go akwa this morning yes na kwa kere ba ndo bu obu gotere na side ya oni ha gba akụkọ Igbo kịta ya o fi dịka hebi ekota ina na eme fa na si n'ebe ahụ a na-eje weta cement from ndị nke ọzọ wele fertilize ya dị nke fertilize